Ị sị m gịnị, mummy? Asị m hello sis, nne gị. Ọ bụrọ nne m, ọ nwanne m nwaanyị. Eche bụ nne gị. Ọ bụrọ nne m. Ọ hello sis bụ sister. Okay. Sis. Sis mean sister. Ọ bụrọ sister, sister. Ọ bụrọ sister, sister ka a kụziri anyị mgbe anyị pe mpe, sister. Okay. Ọ sister. Ọ sister, mummy, ọ bụrọ sister. Ọ sister. Eche m ọ sister. Mana ọ sister, a na-akpọkwa sister, mana kịta ọ sister. Ka na-akpọ ya sister na kịta na ọ sister. Okay, hello sis abụrọ nne m, ọ sis, ọ my sister. Ọ etu a dị mma. Ma abụrụ ọrụ Igbo, ọrụ bụ sister. Okay. Ọ bụrụ sister. Sister. Ọ bụrụ gịnị? Sister bụ ọrụ Igbo. Sister bụ ọrụ Igbo. Okay. So ke kwesịrị ịbụ? Sister. Sister. Okay, ọ bụrụ sister. Okay, so hello sis bụ nwanne bụ ọ bụrụ nne m, ọ my sister. Ọ sister. Okay, kwetego m ya kịta? Yes, ma'am. Okay, ghọta gị nke ghọtara gị? Yes, ma'am.